Aya can I go? Thank you. What can I have again if Metuta again Ndubuisi Mwelu, iji happy penny in a man or to actually have I'm the Majak Friday, I'm on Yoko. Ndubuisi Osele Ozo or ya imoke. With or ya imoke on a more from oh, any can one. I'm on Yoko, but I'm always with I never correct on come. Was on election. I am making sure those K2. Yeah, don't say I can I go the police. Get up for in a volley and auto. Or for police in a golly and auto. I got a decachine camera where this acting near. No, would I be so fair? I'm going to for a Goria Bona, Chineke, Kenya, Mammy here. Zuru kiriko onye Solomon na Bible. Maka Solomon wotu ihe ọyọrọ gwa amamihe ka anyị wee mee ihe atọ ka Chineke nye nya nwa amamihe ka o wee juzu amamihe Chineke were lụọ ọrụ a nke eke ka nnukwu ọrụ ka ọ bụ ka o wee lụọ ya iji were mete ndị mmadụ metekwa Chineke n'otu aka ahụ. Anyị ekene gị n'ụdị pụrụ iche kedu afọ eji wee malụ The Opera Shuku, Inago, Oyamani against Soku, high collect, high tension. Although easy. Ukodinobia Pakaria. On a site, Amakakaria on Azuno. Actual Kiki, the Reverend Professor, yet to see you, and not the Santa with courage action. Makaniso Nanda and second correction. What can I have again? I'm going to see Victoria Madavichi. Dịka isi wee fụọ ọnụ awụ ndị na-afụ maka erimeli maka mmemme nke nwere n'ụbọchị tata. Kedu ife nwere ịgwa ndị ga-eli nri ya n'ụbọchị tata? Ihe nwere ịgwa ndị ga-eli nri ya n'ụbọchị tata bụ na ha ga-eri nri ya n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Mgbe ha ya anaghị anakwa onye ha si bịa n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Amen. Kedu ekpere ị nwere ikpere onye bụ onye na-esikọbalụ ndị mmadụ erimeli ya n'ụbọchị tata? Ekpere nwere ike ikpere Ndubuisi Osele na mmemme ọ na-eme bụ na Chineke ya nọnyere ya. N'ebe n'ebe ọ bụla o si wepụta ego ji eme ya na Chukwu ya atụghachiri ya mmaji kwuru mmaji. Amen. Kedu afọ eji wee malụ gị? Afọ eji mara m bụ Erika Ụgbọ. Erika Ụgbọ anyị ekene gị. Enugu steeti. Nke bụ nnekwu anyị ebe anyị afọ ọtụtụ ya na-esi ebe a. Ewu dị ya esi fresh fish, esiri agwọrọ nkwobi, ma abacha, ma ụkwa, ma stew ofe akwụ, ofe onugbu, ofe egusi, ebe bụ dị ya adịghị ebe a. Onye ọbụla bịa dị yo na ma ndị nze na ọzọ na-abịa ha riju ahụ na ma. Anyị ekene gị. Good season on Kupaima. That's a walk. Now, confirmation camera wasn't sure. Yes. Nabeni, you can pay Mother money. Yes.
How many came back? They did not know. Where did you find
lekọta obodo a anya anyị kwere na Chineke ga-emere anyị karịa ka anyị kwere ya sị na Kraịst onye nwe anyị. Paco. No. nwana amana obodo anyị ọzọ ewepụtagoro anyị ihe oriri na ihe ọṅụṅụ biko anyị na-arịọ ọkụ isi tupu aka gọdị nsọ gọzie ya ọ ga-aba anyị rie ya ọzọ ya ahụ na mkpụrụ obi ịnara otuto n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afa na
nze na-adịbe iche. Come and join them.
Akonia Wangpo, punya foto nabi pada nana. Dekene, punya main guys, punya dunia cincin kesan isu, aikai, orang kalian seringe, orang kasirine, pas budaya, wajib dunia. Ozo Zulez, Ozo Welibe, Casto.
Ọbalachi kwado. Na-agbatịrị obere egwu. Eze anị nwa anọ. If I'm not mistaken, when I'm open the day, what do man handle?
Little money, no more starter. Yes. Oliver. Why not you want a buggy? Ezana, why not you want to go to Zezan, why not you want report? Report. Paragora. My doctor, again, Ozo preaching. I don't know, I'm going to have no more young wife. A man of Fanta Conomor. To my mother, but all of them get how to Hey, that's so.
ọzọ ana na nso echi ọzọ ekweghị a na-emere ya ofe nzuzo a na-eme n'uzo usoro ndị Igbo ochie ji eme ya etinye ihe eji echi ọzọ na-abụghị omenala anyị na-eti ihe ndị a ga-abanye isi ọzọ isi oge a na-ebido n'ọchị onye anyị nọbe ya ejicha ahụ ka mara afọ ọzọ ịga akpọ nke a ji mara ya ọ na-ebu Ndubuisi Osele ụlọ ezinụlọ m ka anyị na-akọrọ ọkpọ ọzọ ji aka n'aka m mechie biko biko na ya chọọ mkpọtụ from any quarter ebe a biko anyị na-echi ọzọ Honorable Ndubuisi Osele ebe ka anyị nọ anyị sị na ọzọ dị agara aka tie ichicha nwa gị ga-echi ezinụlọ dị mma ga-echi ụna nwa ọrụ uru mgbe egwu egwu nwunye ngọngọ anyị na-asụ anaba anyị ndị ugbo na ndị egede a na-akpọ ọdụ anyị mabịara abịa ndị abụ nsogbu ya bụ ozi ife onye ọrụ bụ ozi ife nsogbu ya ebe ezi dị eso na abịa abụ na-asụ ụgbọpụ ebe abịa anyị ndị ahụ na-ege anyị na nke anyị anyị na-asụ onye a na-ewe ọjọọ chụrụ anyị ejide anyị onwe onye ọbịa chụrụ anyị bịa aka na anaghị so ọbịa gara oburu ya gara obe anyị onye nkochekwasị bịa lute ya bụka o si n'ebibi anaba anyị na-eje eje ibe ọjọọ dị n'ihu anyị nọ n'azụ ibe ọjọọ adụ n'azụ anyị nọ n'ihu anyị na-ayọ anaba na Chukwu kere nụ n'ala ndị anyị maka ebe tata ya mezoro anyị bụrụ ijobe ezu ibe onye adịghị ka anyị obodo dị anyị nabata ese n'ime anyị na lecture Igbo kpọrọ ya ihe a na-eti ọzọ egwu olike nọ sụọ ya nwere usoro e ga-eji ọzọ o nwere iwu ya agụpụtachara gị ya ịda ihe ejiri ọzọ pasị echi ego ana iwu niile ahụ onwe ndị ime bidoro asa ọbụbụfere ndị asara ya ha wuo n'isi nke ọbụla ngụfa ị ga-abụ ji ala mba ị ga-abụ ede sneki ka a na-anụ mba ị ga-egwu okwu elu mba ị ga-abụ ọjị mba ị ga-egwu abụ ọkụkụ mba ị ga-egwu unere ojii mba ị ga-emebi nwaanyị afọ ime mba ị ga-eji obodo ewu ị ga-eme egwu egwu ha ị ga-eme egwu egwu ha mba ị ga-eme egwu egwu ha mba ị ga-eke ike onye ọha mba ị ga-eke ike onye ọha mba ị ga-ada ajabụ aja mba ị ga-ada ajabụ aja mba ị ga-eji ịkọm ịkọm ị ga-eji ịkọm ịkọm mba ị ga-eji ịkọm ịkọm mba ị ga-emefe
Yes, nwanne na nwanne isi. Ị ga-agọbi ya na nwanne gị. A na-ahụkọ nza akwụkwọ ya akwụkwọ ya. A na-ahụkọ nza akwụkwọ ya akwụkwọ ya. Ị ga-atụ ụzọ ibe gị nga. Ị ga-akụtu ụlọ mmadụ ibe gị. Ị ga-akpa aja. Ị ga-ekechi mmadụ ibe gị. You are disturbing him.
Gives me Slavia. Yes,
anyị izechukwu na onye owupụtara ọgwa ga ama imecha na ahụ na oweta ọnụ ara adụ emekwa nwa ndị mmadụ mmadụ enyere ọba n'aka na ọ bụrụ si ama anụ okwu bata gị n'abalị ekwu nọ na ebe n'abata
n'ụbọchị tata dịka akwala ego n'ụdị pụrụ iche. N'eziokwu, atụbara m anya na ndị mmadụ ga-abịa otu taa bụ Tọzdee, ụlọ afịa nkwọ ndị be anyị na-azụ, mana n'agbanyeghị nke a ndị mmadụ rapụrụ ife ihe ha nwere ike ime. Kedu ebele pụrụ iche ị ga-ekpelụ ọha na eze bụ ndị bịalụ n'ụbọchị tata bịa nọnyere obi? M na-asị na Ifeọma ga-adị ezinụlọ ụmụfa ga-eneta ụmụfa ife a ga-eri na ife a ga-aṅụ amakọ na ezinụlọ. Dịka onye echichi, kedu ọfọ pụrụ iche ị ga-agọla ezinụlọ gị n'ụbọchị tata? Kedu ife ya echiri gị n'ụbọchị tata? Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Lọlọ, anyị ekene gị o. Gwakena ya afa gị a. Gwakena gị obi dị gị n'ụbọchị tata. Kedu ebele pụrụ iche ị ga-ekpele ezinụlọ ụnụ n'ụbọchị tata dịka anyị tụbere ụlọ ugbo pụrụ iche?